Indomie. Ọsọ gị ire na nke ọga gị ekuru na down, gbaba mbọ ma ife a na-eme na-ezuzu ya ire na-ezuzugharị. Ichie. Nwanne dị egwu. Na-erute ya erute. Nna anyị bụ ya nwere ije ya. A na-emekwa dị Na ka ị nwere nke a nke a na-ebuzi n'isi n'isi obodo nzikọ nke bụ nri. Anyị oche chọọ na ya akọ naanị oche nnu a na-emekwa. Nsogbu adịrọ. Ụlọ afịa dị anyị. Na anyị na ha azụ m. A na-apịkọ. Ya maka ndị ụlọ. Nna ifugo na anyị mpụ. Nnọọ, nnọọ, nnọọ. Nwanne m, ee, ịma na egwezi nwanne m nwa kịta bụ nwa m nwoke onye na-achọzi na m n'iyi. Uche nwa dị ya. Ị ma na ife onye a na-emezi n'obodo bụ ịdị na-egburu ndị mmadụ imi ejebe na-akwụ ozu onye a egbugide na-egbukpọ ọnya 6 feet. Ada emetụ ibe niile, ọ bụrụ schnapps ka enye ya kai kai. Hey, Chineke m o. Schnapps ka nwa enwe nwa m nwoke. Ebe nleta ya nwe nna, biko nwesị ya akụkọ nwe bodo township nụ ikwe ebe ị na-eme ọfụma nụ, biko nụ, ka inyere m aka bụbọ ịkọgbara gị. Biko dodo biko ọ ka m ji wee bịa. Ee, ichie, ịmago na mgbe ụfọdụ nnọọ na ihe ihe ji akpọ ụfọdụ ndị ụfọdụ ọgaranya ajọ mmadụ bụ maka asị na adịghị na adịghị elu mmadụ aka, ndị enyere aka enyere nwe ndị emenyere aka ọ bụla ngwa anyị megbu nwoke. Nke bụkwa eziokwu. Ịmara ụmụazị dị ekweta gbanwere kịta, onye kpatara ụgbọala ịbọyị odobe ego iji agba mbọ ego iji bid onwe ike o bulu gị o bulu nkịta na ezi ya narị Ike gwụ. O were cash out. Ike gwụ. Mana nsogbu dị na nke a, family matter. Ife nwanne. Mụ na ya anụ ma ọ ya agbanụ mbọ setụrụ ya ka nwanne si setụrụ nwanne ya. Ee, anyị ajụ ya ka mmanụ mụ na gara anụ ebe a ka ya nọ na branch. Nke branch emegoro ya chọrọ ebe ebe na abịa chọọ branch ya na ya na nkwụ na branch ya ha ndụkwa branch. Rapịa na business dị, business dị, shop dị, nsogbu adịrọ. Anyị kpojuru ya shop nọrọ nweta onwe ya. So mana anyị agbakalụ mbọ ihe ọ bụrụ ihe sisi ezi ma ọ ma ka esi agba. Nsogbu adịrọ, sọfas na ya mụta ọrụ esetụrụ onye ọfụma, kedu ebe bụ 6 years? Nsogbu adịrọ. So ebe na o nwere shop ebe efe junction onye si bata kịta, o nwere junction unu ga-afụ shop m kalụchara ọfụrụ dị ebe onwe dị ebe anwa ndịko don kịta. By a few days time now, ọ bido function wa. Ebe a kịta bụ head office, ebe a everything na-eme m na-azụ ahịa gbanyụọ gbanyụọ. Onye mgbe emere kịta nọ sayensị ada adị ebe a, anyị azụkọta ahịa gbanyụọ gbanyụọ, a na-ekechi ahịa, na-emewe bill, na-eme supply ebe a kịta. So ọ bụ na mụ na gị na ọ bụ na mụ na gị anọ ọkwa ndị mmadụ nwere chance ike ya adịkwa gị supply ahịa. Mana nwanne oke nkwere esoro na okwu n'ọnụ. Ee ee. Isi n'ebe a kịta bụ head office. Ebe head office. Yes. Ebe afọ na-azụ. Ee ee ee. Ebe ị na-erekọdụ ihe na ebetego. Ee, nwekwu ebe a gbado otu a, kedu ka ụmụ ahịa esi wee dozi ọgwụgwụ efuru ebe a ka ogosi bụ na ihe ebe a? Enyeghị anya mgbu. Ịka dịrị ya oge onye anya mgbu a. Ọgwụgwụ gị nwere ihe na-afụ ebe a. Ee, ichie, ichie, ị bịalụ ịbịa ka nwa gị gbabọị kọrọ Chineke gbabọị ka mmalụ. Ọ bụ mba na ọkụ mbọ mmadụ ya na-agbara bọyị na onwere ngwafịa mfu ebe a. Ee, ọ dị ịchọ ka ọ nọkwe na village na-egwu ini, ọ na-egwu ọ ndada kpuo n'ime ili. Ọ bụrụ ya n'ọnụ nwa bata n'ebe a nwere onye mfu na Ọ nwere efu. Ọ bụ na nwa na-efe ka ji egoro mgbe efere ihe bịa. Eze mgbe m fụrụ ihe. Bite, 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 bite n'oche. Mgbe onye ngwafịa dị ebe a onye ngwafịa dịkwa n'ebe a. Ọkwa nwa na-efu ebe a ede afọ afọ a emegoro njiri jite afọ a more like luxury supermarket a na-ekwu mana redio everywhere efuru ya. Ọ bụ sọkọ na ekwu ya, mana o nwere onye mfu na dị ka m gwara m na-ekwu o nwere na-efu ebe a. Biko ichie, my brother ka ị bụ, achọrọ ka m na gị nwee problem no ebe a kịta, so achọpụ m pụọ. You cannot harass me in my shop. Ha, Are you hearing me? Biko, ọ kakwa mana eji egwu win na village karịa nakwa ebe a dị anya nwekwere mfu ebe a. Ọ maka akara aka bụ ihe a, akara aka bụ igwu ili ọ nọ na kpọọ n'ime ili. Aka nke nke ga-abụrụ aka nke ga-abụrụ nke gị nke ga-abụrụ gị. Iwecha ihe akara aka ebe m nọ, enwe m address. Enwe address gị nọ n'ebe a, nwere n'ebe a. Enwe m address. Na-esi oyi. Inwe address. Ide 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 si afọ nwere sọ ihe na sọrọ bịa ka nwa nwoke bịa ebe a na-ata ahụfụ. Ịka ịka Nna ka na-eke mmadụ. Ịka nwe many ezi taa ahụfụ, ịka nwe many ezi iri ahụfụ ka ji. Na-esi utu ime ma akwa akwa meso meso kwa na-esi utu oyi na-atụ nwa bọyị. Nonsense.